Oh, West Houston. That's West Houston. West Houston. That's where he usually goes? Yeah, West Houston. Yeah. Yes, sir. 210 palpated on the pressure. 110 on the pulse. No, no. Has he taken his insulin? Huh? Did he take insulin? Yes. I taken think it today? No, for the it's not. He said he's kind of bad about not taking his medicine. Yeah. Like most guys. I don't know, I'd be a little bit bad. Okay, now you can talk. Finish. Thank you. Thank you. Okay. Thank you. So much. Eme dị anya akwana. Yeah, ọ dị. Anyị ekelele Chineke. Ndewo. Nwanna, Ndewo. otu ime. Ọ dị mma. Ị na-agbakele ntakịrị. Yeah. Nke. Ele ha enye nna gị ọgwụ, nyekwene gị nri gaa na-eri nọ. Yeah. Nke. Okay, my son dere oh, lekwa ihe ndị o wetara gị. Oh, that's good. Ọ gbalịala, that's good. Oh, man. Ama m onye gwara ya. At least my shoe, my Ọ friend. dịka ọ hụrụ The video. the picture. So, yeah. Okay. Ọnọkwa na anọ. Huh? Ọnọkwa na anọ. Oge ọ bịara. The son. Ịma na onye mene ya kwuo, onye mene ya kwuo, president Mbaise na Houston, Texas, Mbaise Family Association. High Chief Nick kụrụ ya. So, ọ ndị gbagharịa kemgbe yesterday for you. Ọkwa ya. So, and ma ndị Nigeria, ma ndị Canada, ma ndị Houston na-akpọli ya because ya wụ chịkọta ndị Mbaise nọ na Houston, ị ghọtala? So ya hapụ ọrụ ya gaa si ya mechie gaa bịa hụ gị mmere mkpede. Anyị nọ behind So, you. Ndewo. Na-ekpekwara gị ekpere. Anyị ekelele Chineke na ị nọ na West Houston Hospital. Ha na-elete gị. Yeah. Obi gị ga-adị strong. Ịghọta? Ị ga-ahụ that A ga-enwe a lot of improvement. a lot of improvement and inye aka ga-esi from left to right. Ịghọta? Forgive me. Oh, no. Forgive me. Oh, fine. Mba, mba, dịka ịhụ anyị. Anyị mere wee bịa bịa hụkwa. Nọnyere gị. Yeah. Ndewo. Ndewo. Gị ihe na-eme gị. Na agbakọcha together, anyị amara ha nwere ike ime ụzọ ga-emepekwa whatever anyị nwere, what we can do, we will. You know? Yeah, dịka initially my son. Yeah, ọ bịara. Thank God. Yeah. Ma jụọ ya ma ọ ma onye ewu ya sị mba. Oh, say I will show him. Chere ka o dozighara gị ya. There you go. Beautiful. Yeah. Yeah. And onye onye na ya nọ here awụ Honorable Titus Nwozu, ọkwa onye Mbaise Family Association. Anyị nwụcha ndị High Chief Nick Chiwa Akajiakụ Mbaise. So anyị dị so happy ịbịa ịhụ gị that na yesterday, in fact, Akajiakụ President Mbaise gawara na Food Town this morning je na-achọ gị ebe. Yeah. Because ọmasị move ole gị, Honorable Nwozuru ha move ole gị to hospital that last night. Mgbe m jiri lọdụ, it was late. So ị nọghị ebe anyị yesterday. Mụ na unu nọ na ya. Ọ dị ma mụ na gị nọkwara nga ahụ. Ya so ma ga ga kpọọ the ambulance ibu gị ya. So mgbe m jiri ladụ, it was very late. Ma just ladụ ba nọ ike agwụ m, but anyị ekelele Chineke isi na recover. Ọ wetara na m hụrụ gị yesterday, anya mmiri akwa gbara m, but I am impressed right now. So anyị ga-ema what to do ebe President Mbaise gberele ya, ndị ama ụmụrụ agba ya, ndị Mbaise niile ha awụ nwa na ama ụmụrụ naanị ọhụ Mbaise. So the next thing wụ ịfụ ahịa ugbu a, mara mkpa gị isi mee accommodate gị, ghọtala? Because ịlawa ụlọ. Ọ na-agwa my son si na ya sị there is nothing he can do. Ọ nwa school, ọ dị 24 years old. Ma jụọ ya ma ọrụ ya kwanụ, ya sị ya nwụrụ ọrụ, but ọ na-ezu. Ọ ga-ezu. Mba, ọ ka dị 24 years old. Olee otu ọ ga-iji onye 24 years old? Yeah. Oh yeah. Come on, man. O ji penny. In fact, ọ ga na-ele anya gị nwee inye ya. That is true. So ịlawa Mbaise awụdịdị the solution. Ọ dị uru ebe ihe na-abara gị. Ọ bụ eziokwu, ndị mmadụ na ọ dị ya, ghọtala? One thing wụ, ọ bụrụ na ị nwere papa ji aka ebe makwana ihe o nwere ike ime gị, anyị gara ịsa akpọla gị tụrụ n'ụlọ. Ịghọla? Nna gị enyere gị aka, nne gị enyere gị aka, ma ọkwa uncle gị enyere gị aka. But ọ bụrụ na ị nweghị any of those, isi na ị na-alaji ihe iji emere ichi onwe gị ready to die. Ịla, short of that, I want to achọrọ m ịla. Thank you. Thank you. God bless Achọrọ m you. ịla. Eh, so now let me tell you, ọ bụrụ na ị chọrọ ịla, ị wetara ticket that way from. Now what you need to do is gaa connect anyị with ndị ka nọ n'ụlọ. Anyị amara ndị awa mara ebe anyị ship ga gị tụrụ. Ọ wụ iti gị na plane mgbe a garuo ebe ehi akọ akụkọ. Anyị mata na nna gị ji ya nwere ike take care of nwa ya. Ma ọ amata uncle nwere ike take care of nwa ya. Enwere m We make it easy. enwere m plan m nwere n'ụlọ. Ọ nwere o nwere ala. Papa Ha fọrọ gị. Ha hafụrụ. Achọrọ m ịjụ my sister ma ọ chọrọ iri oge my brother, my junior brother nwụrụ, but Ọ dịghị easy. ọ dịka oriri nwaanyị anaghị ere ala. Na Mbaise mba. Yeah. So I don't think they're ready. So Chineke mee ebere. Anaghị ọgla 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 dị. Ala ọkwa na ego ole? You see, let me tell you, the reason did not open it up to you, or the worst mistake you're going to make, for I get she here, is any ticket. For us, it's easier for us. I will go. Onye they can do it. Okay, in place of what we're saying now, give me and was. Am I going wrong? Social security number, you mind? Yeah. Okay, fine. Driver's license here, here. Yeah, but since 2012, they, No, that's fine. No, the old one on there. I'm not talking Yeah, about the old one. On there, eh? Yeah. Passport to go on there. Fine, I'm an No passport. No. The market born. Yeah. Okay, like we had with the other guy. All guy been talk from here. We finish our work here. Yeah, but maybe I'm on saying wrong. We can have one. That's another problem. Yeah. He said, we can go without that one. But, so teenage on Medicaid, but right now, we will do that. It's a problem. Hey, rehabilitate it. Nye ụlọ oche ya kwa. Right now, that's in that process of finding available. It makes it hard for us. But I about it. Yeah, I got about it because it's because enweghị Immigration, because immigration can carry you go. Like that, no? Yeah. No, what we are talking about two things. Go, go, ikwuru ọwụ ịla ala ka ọwụ. Ịdeport ya. Ịla ala. Nke ha wụ the problem, ekwughị ọdọ, nke ha dị. Ịla ala wụ the Ịla ala wụ problem. problem. But e nwekwara process na-eji aga ịla ala, ụlọ iti na plane, na-achụ akwụkwọ. E nwere nke ahụ adịghị nsogbu. Akpọọla m onye ga-eme ime passport. Yeah. I've called the person. Agwụla m ha sị, I will commit a crime. They will send me home. Ah, meka jekwala ebe ị ga-esi abụcha na jail before a na-edecide ka ya. Now, hold on. Let me help here. I got two different things. Don't worry, not here was something different. It was something different. I am not about your passion to work. Yeah. Okay, now look at your health. First of all, hold on. Don't worry. I'm gonna be. Yeah. All right. You did diabetes. Yeah. You will have blood pressure. Yeah. You are ready to go in terms of that. And I want you to know. Aye. Yeah. Look at your eye, closing. All right? Yeah. Now, only in Nigeria, already your sister will be happy knowing an opportunity to come here and receive treatment. There's nothing at home treatment. Now, I want people how to make it easier for you to buy in. So, all we hide are here, you know, they put the peace of mind. Don't need nothing. Yeah, our insurance, yeah. I saw my insurance. If you have one. Yeah, if I, Do you have one? So let's not talk about that. You can I really under your condition to get you treated before you go whatever. Yeah. I would ga-enye the solution. Ọ gwa anyị, we talk about it, we throw it open to other people. Ma ọ bụ wee nye nwere solution. We That's are what we can do. Awful. I can call others. It's not that we're not responding to it. Because in the next couple of days they will discharge him. And I get drop here ebe ha eshiri bu here. That's what they normally do. You go back. This time, ha So- mere ha, kwa ịsọ ịgwa m yesterday, ha drop away na Salvation Army. Yeah. Few days ndị Salvation Army push ha. Yeah. Okay. Push me out. Yes. That's the way it is. So ha ga ịgba aka n'ala hụ na ahịa prescription gị, because all from that prescription ka a ga na-azụ ọgwụ ị ga na-aṅụ. Because last time m jụrụ gị, sị na o mene 3 months ị na-aṅụ bụ ọgwụ diabetes. You cannot stay out of it for one day. You cannot, because ị ga-ahụ an eye specialist, all the same thing, ọ connect chara. Doctor said, ọgwụ ha prescribe m $4 ọgwụ. So make I no fear. It's $4 ọgwụ. I think, you see, if we can get a place, anyị nwere nwanne anyị who is a big pharmacist. Ọ dị ready to Inye gị ọgwụ niile. Tomorrow, push your medication tomorrow. Okay? So, ụjọ atụla gị. You will get, we will stabilize you before gị ekwu okwu ịla. Eh? So, let's gị hụ ndị chọrọ inye aka buru ibu. So, ha nwee gị sara ahụ, bidokwanụ ka mmadụ before gị lawa. Your son will be in apartment here. Yeah. O nwere apartment here? O nwere nwaanyị ime ego. Oh, O nwere nwaanyị ime. Okay, see what I suggest. Let's find a platform to raise